ntị nke ọma. A dịka azịza. Azịza. Ihe a na-akpọ ya na bekee bụ broom. Broom. B dịka ball. Ball. Ihe a na-akpọ ya na bekee bụ ball. Ball. Chi dịka chinchi. Chinchi. Ihe a na-akpọ ya na bekee bụ bedbug. Bedbug. Dịka dibịa bekee. Dibịa bekee. Ihe a na-akpọ ya na bekee bụ dọkịta. Doctor. Dịka ewu. Ewu. Ihe a na-akpọ ya na bekee bụ goat. Goat. Dịka foto. Foto. Ihe a na-akpọ ya bụ foto. Foto. Dịka gova. Gova. Ihe a na-akpọ ya na bekee bụ gova. Gova. Gbamgbam. Gbamgbam. Ihe a na-akpọ ya na bekee bụ zinc. Zinc. Dịka oghere. Oghere. Ihe a na-akpọ ya na bekee bụ hole. Hole. Dịka gbora. Gbora. Ihe a na-akpọ ya na bekee bụ kolanut. Kolanut. Dịka hama. Hama. Ihe a na-akpọ ya na bekee bụ hama. Hama. Dịka ite. Ite. Ihe a na-akpọ ya na bekee bụ pot. Pot. Dịka ịnyịnya. Ịnyịnya. Ihe a na-akpọ ya na bekee bụ horse. Horse. Dịka ji. Ihe a na-akpọ ya na bekee bụ yam. Yam. Dịka karama. Karama. Ihe a na-akpọ ya na bekee bụ bottle. Bottle. Dịka kpekere. Bekere. Ihe a na-akpọ ya na bekee bụ plantain chips. Plantain chips. Dịka kwụla. Ihe a na-akpọ ya na bekee bụ hyena. Hyena. Dịka ludo. Ihe a na-akpọ ya na bekee bụ ludo. Dịka mgbịrịmgba. Ihe a na-akpọ ya na bekee bụ bell. Dịka nkịta. Ihe a na-akpọ ya na bekee bụ dog. Dịka aṅara. Ihe a na-akpọ ya na bekee bụ garden egg. Dịka nwa. Ihe a na-akpọ ya na bekee bụ baby. Dịka ọnya. Ihe a na-akpọ ya na bekee bụ trap. Dịka oke. Ihe a na-akpọ ya na bekee bụ rat. Dịka ọgụ. Ihe a na-akpọ ya na bekee bụ hole. Pọpọ. Dịka pọpọ. Ihe a na-akpọ ya na bekee bụ pọpọ. Radio. Ihe a na-akpọ ya na bekee bụ radio. Dịka cement. Ihe a na-akpọ ya na bekee bụ cement. Isha. Ihe a na-akpọ isha. Crayfish. Dịka tomato. Ihe a na-akpọ ya na bekee bụ tomato. Dịka unere. Ihe a na-akpọ ya na bekee bụ ihe a na-akpọ ya na bekee. Dịka oso. Ihe a na-akpọ ya na bekee bụ bat. Vụọ ala. Ihe a na-akpọ ya na bekee bụ to dig ground. Window. Ihe a na-akpọ ya na bekee bụ window. Yabasị. Ihe a na-akpọ ya na bekee bụ onions. Ihe a na-akpọ ya na Igbo bụ zebra. Ka ihe na-akpọ ya na bekee. Kpọọ n'onwe unu aka. Nke ọma. Ka akpọrịta otu nwoke nwa na ebe a ya kwụrụ ọtọ. Ka ihe nwere ike iji ha wee mebe. Azịza. Kwụọrọ m ya aka. Ihe ọzọ nwere ike iji ha wee mebe. Afa. Kwụọrọ m ya aka n'ọgbarị. Ka ihe na-akpọ ya na bekee.
ike iji e wee mebe bụrụ edemede e ka ya ga-eji ya wee mebe ego. Gịnị ka o kwuru? Ego. Gụọrụ na ya aka. Na bekee bụ gịnị? Ebe. Money. Ya na ya bụ gịnị? Money. Gụọrụ na ya aka. Ya na ego na bekee bụ gịnị? Money. Ọzọ ị na-abanye bụ gịnị? I. Kedu nwere ike iji i wee mebe? I. Ịgba. Ịgba. Gụọrụ dị aka. Ya na-akpọ ịgba na bekee. Drum. Ya na-akpọ ịgba na bekee bụ gịnị? Drum. Gụọrụ n'okwu n'aka. Ọzọ. Ka ya nwere ike iji o wee mebe o. O. Water.
Saa efere. Ọya ka ya akpa ya na bekee. Wash plate. To wash Plate. Kụọrọ m ya aka. Ọzọ bụ kpị. Ka e nwere ike iji kpị wee mepe kpị. Kpị. Kwuru edemede kpị. Kpị. Ọya. Kpakpando. Ka ya na-akpọ ya na bekee. Star. Ihe na-akpọ kpakpando na bekee bụ gịnị? Star. Kụpụrụ m ya aka. Obi atọgbuela m. Kụkwara m ya aka ọzọ. Ọzọ ya ka ya ji abụ gịnị? Kwee. Onye na-eji edemede okwu idebere anyị mkpụrụ okwu. Kwee. Kwee. Kwee ukwe. Ọya. To sing song, praises. Kụpụrụ m ya aka. Ga-akwuo nse. Ebe a ka ya emecha ya kpọm. A ga-eweta isiokwu anyị na gịnị na njedebe. Ka ọ ga-eji nzi wee mere anyị mebe okwu. Nze. Ọya. Zaa. Ọya ka ya pụtara na bekee. Swim. Swim. Kụọrọ m ya aka. Obi dị m aṅụrị na unu mụtara ihe a kụzielu unu. Obi ọ dị n'ụlọ ụtọ. Ụkwụ na ụlọ aka ọzọ. Nwa onwe kụziri unu ihe, ọtụtụ si na-aza m ajụjụ. Obi dịkwa nwa gịnị ụtọ. Obi dị m sọsọ aṅụrị. Ọ bụrụ na a ga na-akụzi a na-eme gịnị a na-aza n'elu. Ụkwụ ọrụ na onwe na aka ọzọ.